Ndị IPOB ekwugokwanụ wee sị na on Monday ya bụkwanụ February 2nd 2026 ya bụkwanụ sit at home unu ya abịa ka unu nụkwanụ ifefa siri bụ iwefa faji wee tinye na on Monday ya bụkwanụ sit at home na South East niile, nke bụ na nwanne Nnamdi Kanu bụkwa Prince Emmanuel Kanu apụtagokwa wee dekwa ya n'ihu akwụkwọ wee sịkwa na on Monday ya bụkwa sit at home. Unu mana aka na-achị Anambra steeti bụkwanụ gọvanọ Chukwuma Soludo nwa Mgbafọ apụtago wee sị na shọpụ niile dị na Anambra steeti na faya emepe on Monday, na ọ bụrụkwa na imepeghọ shọpụ gị na-aga anapụ gị shọpụ gị andị na-abịa n'ime afịa mbọsị Monde na-aya da agba afa eza prezidenti na-ebiala afịa n'ụtụtụ na ị na jikwa na-aya agba afa ezakwa prezidenti na-enabago, na ọ bụrụ na afa gị adịghị na ndị zarụ prezidenti na gomalụkwa na nya bụ shọpụ gị na ndị gọọmenti ya anapụ ụnya nyekwanụ ndị chọrọ ịzụ afịa maọbụ were nya bụ shọpụ wee nyekwanụ ndị ọrụ nche ka fa na ebe a wee na-enedo ndị na-azụ afịa n'ime afịa anya. Nke bụzi na ndị IPOB pụtara wee na-asị na ife kpatara ya eji wee zụọ afịa mbọsị Monde bụ ka fa gwacharị nwa Mgbafọ na ka o si wee gbachi ime afịa Main Market na nya bụ ife na ọ dịrị ofe obi mma na onye akpatalụ aya eji wee zụọ afịa on Monde. Unu makwa na charị nwa Mgbafọ kwuru wee sị na afịa ọbụla emepeghọ on Monday na ya akpọchi nya bụ afịa 2 weeks o wee kpọpee ya, na ọ bụrụ na unu emepeghọkwa on Monday na ya eburukwa katapila ya wee jekurisie anya bụ afịa were ebe ahụ wee lụrụ ife ọzọ maọbụ werekwa n'ebe ahụ lụọ ahụ na akwụkwọ. Na ahụrụ bielu maọbụ nghọrị na ndị mmadụ na-azụ afịa n'ekeresimesi na ahapụ ndị mmadụ na faya azụkwa afịa mbọsị ụka, na ndị mmadụ na-akpagharị na streeti every Monday na shọpụ niile dị na streeti na-emepe ndị mmadụ a na-agagharị. Unu bịazie unu agbachi ime afịa na kịta anụnwa na ebe agbanyeghị na oya eje gbachie ya, nke bụ na onye isi ndị afịa Onitsha Main Market a na-akpọchi Ijoke Ọkpara Ugo pụtara wee kwee charị nwa Mgbafọ nkwa wee sị na faya ada emepezi afịa mbọsị Monde. Onye ka ndị IPOB pụtara kịta anụnwa wee na-eme announcement wee na-asị na onye apụtakwa na mbọsị Monde bịa zụọ afịa, dịka emere ka ndị mmadụ mata na ụfọdụ ndị mmadụ pụtara wee na-asị na enweghị ife dịka sit at home. Onye nwa ka afụziri ọnụ na-ekwuchitere ndị IPOB onye nke a na-akpọ Emma Powerful pụtara wee sị na enwekwa ife dịka sit at home. Onye ka afụzi kịta anụnwa ka junior brother Nnamdi Kanu onye nke a na-akpọ Prince Emmanuel Kanu pụtara wee dee n'ihu akwụkwọ ya wee sị na sit at home ya adịrịrị n'ala Igbo niile, na ife kpatara ya eji wee nwe ya bụ sit at home n'ala Igbo niile bụkwanụ ka e wee gosi gọvanọ Chukwuma Soludo nwa Mgbafọ na ife o mere ụmụ Biafra na-azụkwa n'afịa na Onitsha Main Market na nya bụ ife na-erutekwa n'ụmụ Igbo niile, na ọ bụ sọsọ ndị na-azụ afịa na Onitsha Main Market ka nya bụ ife na-erutekwanụ. O mekwara ka ndị mmadụ mata na nya bụ sit at home ya enye aka wee kọlụa ụfọdụ atenshọn ndị ọnụ na-eru n'okwu ka fa wee nwekwa n'ike ịfụ ụdịka mmegbu gọvanọ Chukwuma Soludo nwa Mgbafọ na-emegbu ndị na-azụ afịa na Onitsha Main Market. O si wee gbatakwuru kịta na ndị IPOB na-achalenjizikwa anya bụ ọdacharị nwa Mgbafọ nyere wee sị na on Monday na onye ọbụla ya azụ afịa. Ndị Biafra sị na on Monday na fama nzụkwa n'afịa ọgụ adakwana nọ n'etiti charị nwa Mgbafọ na ndị IPOB. Ka anyị maranụ ka anyị eti wee zụọ on Monday marụkwanụ na charị nwa Mgbafọ kwukwo na ọ bụrụ na ịpụtaghị mepe chọpụ n'ihi ebekwa anya m na-emesịa na ọ bụrụ na nya bụ ọdọ o nyelu na Anambra steeti ka agbapee shọpụ, na ọ bụrụ na ị nọ na Anambra steeti na nya bụ ife adịghị ahụ mma na ọ dịghị obi mma na gụbukọrụ ngwongwo ka isi na Anambra steeti wee pụọ ọrịa ịmarazikwa n'ebe iyi eje nọrụ wee na-eme nya bụ sit at home ije nọrụ na-eme na asfalas nọ na Anambra steeti ọ na-achị nọọ nke o kwuru bụkwa na ife ya eme mma agbanyere unu ka unu gekwa ebe o kwuru wee sị na ọ bụrụ na imepeghọ chọpụ on Monday na chọpụ ọbụla emepeghọ on Monday nọọ ya agbachie 2 weeks. After 2 weeks unu emepeghị okuri ebe ahụ. Unu makwa na charị nwa Mgbafọ aha agbụpụchakwa alacharụ n'ọkwa one man 10 mma poolu, anụ nwere aja obi, anụ nganga mpi, ofu mba ji a na-eme ofurodu. Ka anyị mara ka Monday ya. Very happy New Year to all of you. Well, this is a short press conference just to clarify a few matters on the issue at hand. I want to say on Monday, the 26th day of January 2026, I drove down from Alka here. Well, after prior warnings, because we had actually informed all markets in Onitsha, especially Main Market,
that they must be open or they will be shut down. Drove through the streets. In some place near Wuse, the traders were we took effort for us to even drive through because the traders were on the road, trading, busy, everywhere else bustling. Then you drive to Main Market, a government-owned market, which is the largest market in West Africa, and the place was under lock and key, except a few shops that were open and so on. And we decided to shut it down for the remainder of this week, and it will remain shut down. This is a struggle for the soul of Anambra's future. Like almost 80% of the people have given us mandate to protect and promote their welfare and security. And that we must remain committed to doing 24/7 every day. Because Monday is almost the most important day of the week. That's when suppliers, the people demanding for goods, that's when they must go and open up. So if you are not opening, people are opening, relocating elsewhere. That's what we mean by the cost to the state. The place will keep getting down and down economically. And like I said before, we're not going to train our children in the 21st century by going to school 4 days a week. Absolute nonsense. And this, of course, obviously, has stopped. We're going to open the schools, and we're going to take the same measures. If you are running a private school, if you are not open, I'll come and slam it and lock it up. Because we've given you the permission to operate there as a school. And in Anambra, the school days are Monday through Friday. For the sake of this state, for our children, for these poor people, poor traders, poor farmers, and who depend on these markets being open, we cannot have this. So the struggle is to save the economy of Anambra, secure our future, save our children, keep our markets open, and reassure our investors who are pouring in now that Anambra is not a 4-day week. It's a 5 or 6 day week. We need to reassure everybody. We are open for business. Anambra is certainly one of the largest economies in Nigeria. You can't count 1 to 5 and you don't count Anambra State. A time comes when you must either stand up for truth or be drowned. We don't want to deal with this and pull out the full weight of the law. But if we are pushed, we are not even shy to deploy them. Under normal days, on Mondays, you are everywhere, playing in the streets. That's the day now you go for sporting. That's the day you have neighborhood meetings and you say it is sit at home. You're not sitting at home. It's now calculated economic sabotage to bring down Onitsha, to bring down Nnewi, to bring down the economy of the state. And I will tell you what, you can do that with any other person, but not with this governor standing here. We are determined on behalf of the Anambra people, we must take back our state. We are going to take back our state, whatever it costs. We are determined. It's not yet 100%. We're still massively launching massive onslaught on these criminal elements in our state. And Anambra is currently, without any doubt, one of the safest states in Nigeria. We claim to be the safest, but probably at least even the enemy will agree that we're one of the safest states in Nigeria. And the Main Market, for now, as it is currently structured, as our biggest market, Nnewi, all these markets, building materials, head bridge, this and so on and so forth. Because by Monday, those of them, any of them that fails to be open again, going to be locked, maybe for 2 weeks. I'm not joking with this. We're very clear about what must happen. The new Anambra that we are spending 24/7 building must come to happen. God has willed it, and we humans must make it happen.
Thank you very much, and God bless you.